Is someone you might have a good Ever legend Nigeria. You know why you might have a good Chief Lolo Chas Obinna Onyia. Chief Chas Onyia Sinachi Ogbuagu Idedu etiti Amokwe o mepelo no tata when make celebration Sinachi Uno mana ajuna agutata I get Amokwe station very soon. Chief Chas Obinna
Santi Joe, I know can again. The boatman.
nnukwu nwanyị onye ọ na-atụ n'ego na-asị nwanne na nsogbu adịrọ mgbe ha na-etu nwanne akwa na-asị nwanne nwoke na nwanne ya nọwere ihe na-eme n'udo dị ihe ji na-eche oke ọ na-ekene Ikenna ọ nọkwa n'ọgbakọ na-asị na nsogbu adịrọ. Thank you so much. Thank you. Eze Sinachi on your seat. Bịa nọlana. Biko bịa nọlana. Come and sit down. Come and sit down. Come and sit down. Ndị mmadụ ya na-abịakwa na-atụ na ego. Thank you so much. Eze Sinachi. Come and sit down. Ọ bụ ndị na-eweta ihe onyinye ha ka ị nabata ha. You can come back. That's so good. And sit down. Eze Sinachi agụbatago. Eze Sinachi nọ n'ochie. Ọ ga-ebido nabatawa ndị mmadụ n'ozuzu oke. Ọrụ ndị ji ihe onyinye ha na-abịa ịzọpụrụ ma na-aja mma na ọbụla Ogbuagu ka ọ bụ. Oke ka ọ bụ. Nwoke si ụka eme. The postman. The bravo. A small boy with a very big heart. Eze Sinachi. Sinachi na nwunye ha nọdụrụ ana. Lolo. Nwoke kara aka, nwoke na-agbata ego na-erikwa ego, nwoke mara ụzọ ego mara ụzọ bie, odogwu ka a na-ekwu maka ya. Chief Obinna Oya Eze Sinachi, Chukwu gọziri n'ụtụtụ, Chineke kwara ya ụzọ n'ụtụtụ, Chineke gọziri ya. Eze Sinachi. He's our national secretary, and I be loyal. What the guy to remember? Praise the Lord. N'oge ndị nọ here bụ ndị otu Obinna Onyia eze Sinachi na Amokwe. Because we have not great friends. I started on one time with the chief Obinna Onyia. The high chief. The digital chief. So I Skype on your own because he's who came in our club and he's a full member. Chief.
Chief, echekweghị nke a ga-echigo ọzọ n'Enugu steeti. Ọ bụrụ ọzọ. Chief, eze si na chi. Eze anyị si na chi n'eziokwu. Ọ ga-adịrị gị biko anyị si ka onye ogologo senior man sa white ese bengana ma ọrụ na ka ị Ultimate. Well, what is the matter? I'm so happy. One of the presidents in I'm so happy. I'm every so here I'm Hello. Hugo. Aye, Kenegi. Because can you wish as a chinachi? Anyway, thank you. Happy wish ya. Okonogonde na Ruike. Ekugo tuti ihe omelu ndị Amokwe. Ebere bụ na nke ọ ga-eme ka akali nke omegbu. Ebe ọ bụla ihe ọ bụla ọ na-emechipu ka na-agọzi ya na-echekwa biya. Ọ bụ na mbata ya atụmatụ niile agaghị emezu na ndụ ya. Anyị na-ekele gị. Lolo. Ajibeleze nwanne m na-ego nnukwu. Onwezuga Onyia ebe na-egbu anụlụzọ eji Ajibeleze na-akpụ ezi. Manye m onye mụ dabọ. Very soon we'll be live at Amokwe station for the Adro closing. So don't get anywhere. Make sure you have data. Very soon I got a live also. And I see that Amokwe TV live updates. You join our YouTube. You click the subscribe button. Click the notification. You watch ya. Adro guy me chegoleme or the aban. And I should download.
Onyia Bishesera Agwaya being on the one in. We are here live at Amokwe TV, live update. Obuno when the kind of life on Agwaya Ebuno. Oya, then I am. Okay, now, yes, it's okay.
Ngwa. Then I am. When the web takes you, oh, look out, oh, do you All right, so Onyia. Hello? So, the condemn and attack it up. Ndị na-abata kịta bụ ndị nwaanyị anyị na-ekene ha n'otu ndị ukwu na ndị nwaanyị anyị na-asị ha nnọọ ha jikwa ọtụtụ ihe bayani ndị nwaanyị bayani ka esi efuta bayani bravo bayani oh ya madam